Why are we all pretending like we did not hear that G.O. Matthias was arrested allegedly? Everywhere, do so calm, so quiet. Even his so-called followers, they pretend as if they did not hear the news. I went through his Facebook page. Or do so quiet. He posted one day ago. Afubo mebo na agwa how Jesus Christ has abandoned us. Afubo mebo na agosela someone etu osi we hail more than 6,000. Why na Jesus enwe bu onye heal. Afrom ebe na amok ndị mmadụ. Afrom ebe, you know, it was so quiet. And his followers do so calm as if nothing happened. Mwe na aju, kele onye ji bulldozer we bia henili that the G.O. Hena ya Abuja. He otara. Followers here nwekula idea ha back will be. Does he mean that na arresting VDM swallow nke Matthias? He otara. Does he mean that Matthias followers do so busy talking about VDM arrest, whereas na aka na abụ ghọrọ ha na detention, whereas na akọrọ ha ịga wee wolu bulldozer wee henilie ka eburebu wee buru ya Abuja. Kele onye o mejọkwara na nke ikpeazụ a. Ịghọtago? Kele onye o mejọkwara na nke ikpeazụ a. Ịghọtara? Onye o jiri igwu wayana. Onye o ji 5 million jee tụgharị wayana 800 million. Onye bịa henie. Hena ya Abuja ka o je gbagha. Ịghọtara? We cannot be fooled. Anyị akarigo mmadụ iji anyị etiri epere. O nwere ike wuru onye o jere ịtụgharị wayo iji 5 million iji ịchọrọ ka atụrụ n'obe nna gị mụọrụ gị efi. O wedu nke onye ahụ bịa henie ye. Why are they so much busy talking about VDM's arrest? Who arrested him? Boycott GT Bank. Whereas na their personal Lord and Savior, Ozigbo worldwide, has not spoken for one day. Are you not concerned, or is this a case of Afife Kubi, Eloba? Every one of them, I mean his followers, those that I know, they were busy talking about VDM. Now we're gonna the whole Facebook pages, Maka VDM. Talking about GT Bank. Whereas no gaha pata or gaha pata akana ba go yotu. You know I pretend since make a pretend as if na ma maro no nwere ife na-eme. Ka nwe malo na followers here I lead the campaign. But the question is, kele onye bia henie, kele onye o mejoro, ogunu ko jikwa onu kwutekwa, ogunu ko sigido na alo seta. E otara, ogunu ko sigido na alo seta, ogunu ko jikwa zoro na nke ikpeazụ a. Maka onu ya pata man ko suppose ikwu man ko suppose ikwu. Onu pretend they make us no na know the news. Why no man no the real. I just now monitor Facebook page since. Now monitor Facebook page. Now monitor Facebook page. I knew when he posted last. But the whole of today, he has not posted anything. Meaning gono na another level because unwo goji hafu. Unwo goji henyo. Unwo goji hase. Ugo na ake na adu busy. So nya wonye na adu busy na Facebook. Ndu mokoko ndu otwe believe no do jobless. The rest of us do jobless. You know. So where is Matthias? I am asking you people. Ndu otwe kele bogo no. Where is your personal Lord and Savior? Why are we bent on talking about VDM? VDM wa unyawo Ozigbo ndo. Eche nono crown o Matthias Ozigbo ndo. Eche nono crown o Jesus ndị Igbo. Eche nono say no, ejike say no, the force to reckon with. Yotana, then kerife nwunye ekwuru ka ọ dị onye ekwuru, nwunye ego nwunye sịrị no nyawo address ndị Igbo na nke ikpeazụ a. Ndị Igbo na-eme ozikwo ka unu address unu ka unu anụbụghị onu esisi over 24 hours unu ekwubughị okwu. Ozigbo ndụ ka unu anụbụghị onu within 24 hours unu nọrụcha ka ya sị na o nwere ife na-eme. Messiah ndị Igbo ka unu anụbụghị onu for the past 24 hours unu pretend ya as if all is well.
asị nka ncheru ka chichichasịcha ọfụma ịghọtana asị nka ncheru ka chichichasịcha ọfụma ka m wee hapsuo unu adụghọ bọdad ime ebe ọ nọ unu adụrọ bọdad to know where he is ịghọtana nwee jụkwa ọzọ wee sị unu afụrụ ife ka ubi lọọba unu afụrụ ife ka ubi lọọba because it has been VDM anụbụ m maka free Matthias kere onye arrest Matthias nke esi wee arrest unu eki ahụ jụkwa na onwe na ajụjụ labanụ ya kwabanụ ya ịfụ ụnụ na akwe kwabanụ ya pọpịyọ kwabanụ ya ịfụ ụnụ na akwe. This is how you people are going to forget him like Ijele and the rest of them. Many agago and many will still go. Many agago and many will still go. Onye amaho ka ọha eburiye bufe amanna ye. Ọkpana okpoko gburu ntị shiri ihe maka okpoko na-eme ọbịaba nya noise ọ na-eme wele abịa ụbana ọ na o butere uwu ntị shiri ihe na ife unu merie mee ihe ọdụka asị na ọ dey exist. Imagine na mmadụ anụbụghị onu Evangelist Ebuka Obi ọ na mmadụ anụbụghị onu kere onye nwe ka o si within 24 hours. ịghọtara people na-ajụ even nnọọ 24 hours ma emegho video like this ebe na inbox ma ezugo we have not heard from you, we have not heard your update baba ịghọtago ogosi na mmadụ nke a ụnụ kpara were akwa fechicha ntị ọdụka asị na ụnụ amahọ ụnụ adụghọ bọda dị n'ọsọ onwebụghị fọsịpụlụ nọ na peji onwebụghị ife onye pụtara tata ọfụbụghị ebe ndị ụka si wee felu anyị ọfụbụghị another reason gosi ya na Jesus Christ wu fake ọfụbụghị enough reason ọ ya ejigwa anyị nọ nya wozi Igbo ndụ na ife ọ na-eme na Jizọs ya ha eme. Jụkwa na onwe na ajụjụ o jecha pụta nya were ile egwu eze ya ọnụ etu aka unu yesi wee forget ya like Ijele and the others. Forget him like he doesn't exist. Life moves on. Ịghọtago life agago. Matthias allegedly when they biabulie ayamalo ndo ayamo reason eji we biabulie we can only suspect one thing which is gonna ebo jeri iji 5 million we je ugola na 800 million meaning gonna ebo sholo ka aturu dube na emuoru ya efi. We can only suspect that side because no je maya agwa ka n'ọnụ ịghọtago o je maya agwa ka n'ọnụ and obviously oche no enya na eme ife wunde ya wepụta na Facebook ileti ọmọ na ndị ahụ make Facebook noise. They are not content creators, so they believe in the actual reality on akuzi, and I am believing that maybe you know that reality ka go see what reality is all about. So you people should be bothered. Joanna ebe chairman no. Joanna ebe ozi Igbo ndụ no. One day gone. I hope another day will not go. Before you know it, another day we go. Another day we go. Another day we go. Because we have not heard anything. We have not heard anything. We have not heard anything. Ojeru holiday, koje vacation. Ebe koje holiday. Ebe koje vacation. Oje business trip. Go decide to have a rest. We should know because according to Ifunu Nekwu, our address in Igbo, he's a public figure. Matthias is a public figure. We are waiting. Then I update because I want to know. Waja mwana apu. Mokosi ya onu netikosi isi onu kunu nya update. We want to know where Matthias Ozigbo ndo. Address ndi Igbo na nke ikpeazụ a anyị chọrọ ime ebe ọ nọ. Ịghọtago ka m pụtakwuo.